ebe ọ bụ na ịma nche ka ha bịa mụ na nwunye Chidi egwu ọbụla mụ na nwunye Chidi egwu ọbụla na ma na-anọ n'ebe a ga-echi egwu maka na isi egwu ama ibe m chọrọ ka ime mụ na-agụ Ndi Nne ị na-achị m mama Ndi Nne Maama onye mụrụ mụ mama onye mụrụ mụ mama ọmụ ịghọta ihe m na-ekwu Ndi Nne Maama Ndi Nne Maama onye mụrụ mụ mama onye mụrụ mụ mama onye mụrụ prezidenti mama onye mụrụ gọvanọ anyị mama onye mụrụ senetọ anyị mama ọnọrebụlụ mama ọ mụrụ Nwadokalụ mama ọ mụrụ Mkpọmkpọtọ mama o toro ogologo mama ọ sụrụ mpụmpụ mama ọ bụ mami ghọta mama ọ bụ wodoro ntọ mama Ndi Nne Maama ekulu m Ndi Nne Maama baba ọ wutekwala unu ma nche ka anyị mee ebe ahụ ọ bụ na ebe onye m ga-abịa sị na ebe eji ewe n'ibe ọbụla a na-eje eje mụnwa na-eje ọ bụ na ebe onye m ga-abịa na-ebe onwe m ma ọ bụrụ onwe m mee nnọọ ka m na-atụ isi n'ahụ na-eru n'ahụ na-ekpe ekpere m na-esi n'ahụ na itere na-ekpe ka bilion na-abịa bilion ị na-ebie ka milion ị na-apakọ million dollars na-apakọta na-adụ ogologo ndụ na-eme ka m na-adụkwa ogologo ndụ ị na-eme ka nne m na-adụkwa ogologo ndụ ị na-eme ka nne m na-adụkwa ogologo ndụ ụnụ dukwa na-adụ mgbe ebighị ebi anya na-adụ ise